No, n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri omeghe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Uche Williams ekwuola okwu gbasara olili nne Cubana. Ọ gara n'ihu kwuo na nne Cubana bụ nwaanyị ama ọfụma na-akpa ezi agwa ma bụrụkwa nwaanyị na-atụ egwu Chineke ma zụlite ụmụ ha n'ụzọ ziri ezi. She lived a good life, she raised a good child, good children, and that is all that matters. Na nke itoolu omeghe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Uche Jumbo ekwuola okwu gbasara ụmụ nwoke ndị Igbo wee kwuo na ha bụ ndị na-agba mbọ gbachie ya ike iji kpata ego wee kwuo na dịka akụkọ na-efegharị gbasara olili nne Cubana dịka ọ na-anụ furu o kwuru si na ọ bụghị ego niile bụ ka akpara n'ụzọ ọjọọ wee kwuo na e nwere ọtụtụ ụmụ nwoke bụ ndị ji ezigbo ego na-esi isi bụ ndị kpatara ego ha n'ụzọ ziri ezi. Na nke asaa Sonia Ugiri bụ omeghe ejije ekwuola okwu si na ka a ghara ị na-atụnyere ego nwoke na ego nwaanyị. Cheta na ya bụ nwada bụ onye zụrụ ụgbọala 3 n'ọnwa 7 bụ nke kpalitere ọtụtụ okwu n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche. Dịka ya bụ nwada na-akọwa, o kwuru na ọtụtụ ụmụ nwoke agụrụ na-agụ ha ebe ihe ruru pasentị 96 ebe ụmụ nwaanyị taa bụ ndị na-agba mbọ iji hụ na ha wetara ego nke ha. Na nke asaa omeghe ejije Rita Edochie ekwuola okwu gbasara nnweta nke ala Biafra. Ọ gara n'ihu kwuo na ala Biafra bụ nke a ga-enweta ma bụrụkwa nke Nnamdi Kanu ga-enye aka n'ime ya. Na nke isii olili Obi Cubana bụ onye azụmahịa ama ọfụma na mba ụwa niile abụrụla nke kpụ ọkụ n'ọnụ na mba Nigeria niile nakwa mba ụwa dịka ego wụrụ warawara wụrụ ebe ahụ ahụtara na ihe onyonyo ebe Kanaya nọ na-efe Obi Cubana ego bụ nke mere ka Obi Cubana mee n'afọ nna nwa na mmụọ nsọ. Nke ise onye na-ede ihe ma gbachitere ndị mmadụ ọnụ bụ Reno Omokri ekwuola okwu gbasara mkpa ọ dị maka Afrịka iji na-eli mmadụ otu o kwesịrị na-atụpụghị ghara ị na-emefu ọtụtụ ego. Ọ gara n'ihu kwuo na e nwere otu onye isi ala onye nwere ego n'otu mba mana mgbe a na-eli ya eliri ya dịka esi eli ndị ọzọ. David, a man after God's heart, when he died, his burial was just simple. 1 Kings 2:10. You can read it. You know, it's important because we need to understand that at birth and at death, we are all equal. There is nothing, and this is the thing that, you know, nobody is better and nobody is worse off at death. Na nke anọ Blessing Okoro apụtala n'ihe onyonyo wee kwuo okwu na ọ wee eziokwu na nwaanyị idina nwoke lụrụ nwaanyị adịghị mma wee kwuo na nke a bụ nke na-enye ya echiche maka na ọ ma na nke a bụ nke ga-ediga mmadụ ọkụ mmụọ. Mana ọ gara n'ihu kwuo na akwamiko maọbụ mmekọrịta nwoke na nwaanyị bụ nke na-atọ ụtọ ma bụrụkwa nke gara ahụ ịhapụrụ ụmụ nwaanyị di ha. God, whether you will just normalize this sex thing and put it in the 10 commandments, because almost all of us go fire go full because this sex thing, almost all of us are doing it. It's too sweet. Na nke atọ Mary Daniel bụ onye na-ere pure water egbupụrụ ụkwụ. Cheta enyere ego site n'aka gọọmenti nke Lagos nakwa ọtụtụ ndị mmadụ egoterela onwe ya ụlọ. Chetakwa na Gọvanọ Rochas Okorocha oge ya nwoke bụ Uche Osu nyere ya nderi kwuru nderi. Ya bụ nwada etinyere ego a na ụzọ dị mma dịka ọ zụrụ onwe ya ụlọ ma mepekwa ebe a na-emepụta mmiri. Na nke abụọ omeghe ejije Tonto Dike ka okwu ya na-agara n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche dịka a na-ekwu na ya bụ ọyị ya nwoke ejirila ụzọ aghụghọ ga akwụ ụgwọ isi ya. Nke a bụ nke na-efegharị ma bụrụkwa akụkọ nke a na-anụ n'igwe ọlọrọ ọhụrụ dị iche iche ugbu a. Na nke mbụ nwaada ama ọfụma bụ Ifu Enada ekwuola na ihe na-enye ya ego ma na-enyekwa ya nri n'ọnụ abụghị otuli ya, kama ọ gara kwuo na ọ bụ ụbụrụ na-enye ya ego na-enyekwa ya nri nke ọ na-eri, ọ bụghị ukwu ma ọ bụ ihe ndị ọzọ. Wee cheta ya bụ nwaada bụ onye ga-emetụta ụfọdụ mpaghara ahụ ya aka iji dị ka ụmụ nwaanyị ibe ya. Ebe a ka a ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na isi mbido TV ma soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Instagram nakwa ndị ọzọ.